Can I call on Reverend Aka Maka prophetic declaration on Reverend Ugoval, okay, I need 4. Mana 4, 5, 6, 7. I get make a ton. I'm not young, but I don't know when I will. May I Jimmy Hotel, I can only one motor. They are not there, my dear. I make a mother in the neighbor, and go crying, in the kitchen, I can hang in the kitchen and I feel because Chineke, the new number right away, item number 5. I'm saying, do what I do. Yes. Item number 5, number 6, number 7. Yes. Because Chinelo communicate. You cannot digi Brussels Makaiwa Buyadigi. But then Chinelo like it. It will name the gun. I thought you have a line. Or Hannes, or you do not feel Oka Makai, because we have ndị nọ n'ụlọ were ofu ndị nọ n'ezi ewere ofu ekpe ekpere ọjị ndị na-alụzi emezi omenala dị na ya anyị na-akpọ onye mere keeki na anyị na-atụ anya na ọ ga-anọkwuru ebe ahụ ọwụrụ okwu ojii ka anyị na-eti mee na ọsịsọ okay. Oh my God. Yes. I got you. You know, I on a bed. It's show by one also. I'm not hard Jesus. You couldn't imagine Candace. Or you get in a dinaka, and then I was out of. I can't another sudden suffering person to pursue. At least when I was sick at the weather, it was we already record. Now I Jesus. She got in there. Every day I remember again. Why do you know? Now work is on. As you know, no, I think we'll do a lot to do. I'm walking on my with even I you are quite well. You see, I didn't know to do. Now what I can't know for you. I demand them to get easy. I'm friends who I don't know what it is easy for everyone now. As most of them, I demand them and no more. When you're going to say, like what you have to get better. Can I go? Well, you won't have Jesus Christ for you. Tell you, I can't. Oh, good. Oh, Jimmy. Yeah, what? Oh, another time, God. Oh, what I see there, never a kiss me about that. They are my kind, no matter but you always, another town, you might go away. Then that I might let you make it, it's like good to me. Or just go to the know this guy just is to oh, the back I got touch in the next 30 seconds. Oh, your cake. May I introduce cake? This is Antonia Tubumwa. Onye na-eme cake na ngalaba Lagos. Cake here by AG who thought this is the way me, but I think I will emphasize more on the colors because I've not really played with colors like this. Green on its own, a very calm color, and it signifies nature and stability. That is side. I pray for you couples today that your marriage will be stable. Also, red signifies a lot of things, but in some part of the world, Amayas, they see it as a sign of wealth and prosperity. So
I pray for you guys today that your marriage shall be prosperous and that the presence of God shall go in your marriage in Jesus' name. It's no longer, we don't need witnesses any longer. If I in a bubble, our the chairman of the occasion, we advise them just open advice. Even in Ugoval, oh yeah, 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 yeah. Oh yeah, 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 yeah. Oh yeah, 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 yeah. because we're tired of white, I make this on the most of all. Are you ready? That's my, where this one dinner? Someone should assist me. Someone should assist me. Oh, that's what I was saying. Oh, my cousin, I'll follow the lag. I want to see you. Everybody, please. Oh yeah, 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 yeah. Oh yeah, yeah, yeah. Oh yeah, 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 yeah. Look at my because please tell the toast cup to everybody. Baba say no man and the toast. Baba say no man because Baba say no man and the man. Because every year get a good year. That's fine. They like ice. Don't yegi. They kiss us here. This is only. Why have a woman? Oh, you're Monday. I go. They could not river for ya. Oh, you. Also, no, you. Yeah. Nanly, we go. Okay. You look at our That's going to be a minute for which are military. Okay, it's okay. So, how long the man said, Messiah, on our top, you can have the highest. Look at Sicily on our top places. Okay, okay. We go on Ugoval. And this don't show. Don't say, don't say. He just said, tell us. Because oh yo, we had to get Is it why? I'm a science of because science like you even no science. But give me hello. I am because I would have because channel get my van at the chest before I got no peep. Dancing time. Because
Jonasi. Yes,
Egwu too much. Ihe a na-eme achọrọ imetụ otu mana ebe uche ha dewo n'ịgba egwu anyị na-ekele unu anyị agbara egwu unu wee jaa ndị gbara egwu mma n'ụzọ dị iche iche
onye na-asị na ihe a ga-emeburu igbo wee tinyere ụmụ ọnụ ya ga-akọ n'ụzọ na nkata na mmegharị ndị ọzọ ya bụ na anyị na-achọ ịba na ịgba nkwụ mana otu ihe ka anyị ga-eme ugbu a o nwere anụ a na-akpa atanị na be anyị ọ dị ịchọ ego gị bụọ ya tupu agbara egwu a na-emeni anya ọtọ ya bụ anyị ga-agbalite Mr. and Mrs. Valentine Ugochi Chukwuemeka Nwankwọ ka ha kene ọha na eze tupu ha pụọ 2 minutes maka na ndị akaebe ya na ugbu a igosi na anyị emezugo omenala ya bụ anyị na-enye microphone to the newlywed couple for both of thanks. Thank you. Ugoval, microphone la the chairman has just directed on your vote of thanks. But the Bunka, Amanabata, Chief Lalolo, is the one mother, one of is the one mother, Pambuna, Anuka. As in Anika, is the one mother, one Nuke. The man has in the mother, because Kagan Yogoche, Ebe Kosiva, Ebe Reserve to the prepared cheers for two of you. That's what n'aha mụ na nwunye m aga m ekele onye ọbụla bịara ebe a aga m ekele onye ọbụla bịara ebe a na-ekele si unu ike wee bịa site ụlọ ya n'anyị n'ụbọchị taa wee na-asị na oge unu esi ebe a wee rapụ wee nawakwa ebe unu si wee bịa dị iche iche unu anarụ n'udo unu ama nwee ihe okwu ọbụla n'ụzọ Chineke nna dutere unu ebe a ga-eduricha unu n'udo na ọṅụ na ezinụlọ unu dị iche iche. It's over. I know to live on the second stage of the final. Ekene m gị o biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ whatever you have as organic of this please ekele m gị anyị fụrụ ọtata bụ ụbọchị gị biko gbana ọha na eze ka obi dị gị na mmemme ọha na eze ka obi ekele m gị anyị fụrụ n'izu ka eme onye na-asị gị dịka ijiri ọ ga-adị gị na mma onye na ndị Igbo onye na-eme ọfụma ka ha na-asị dịka oji ọ nwere ekpere ị na-ekpe ị na-ahụ ihe na Chineke ka o mere ezinụlọ ọfụ ị na-akwado ezinụlọ ọfụ unu na-eguzo taata ọ nwere ihe na Chineke ka o mere ezinụlọ gị na nwunye gị ọfụ gị ogologo ndụ na-arụ isi ike n'ezinụlọ anyị ezinụlọ mụ na nwunye ka ọ dị mgbe emere anyị ka ọ merụkwa na-aga n'ihu ekele gị nwoke ọmụmụ nwaanyị n'elu dị anya ọ ga-adị gị na mma o nwere ihe nwere ịgwa ikwu na ibe na ndị frens gị chọghị wee bịa mmemme a ana m ekpere ogologo ndụ na-arụ isi ike ka onye na-adịbeghị ka m ka ọ dịkwa ka onye onye abịa na-asị na Chineke akwụghachi gị mmejikwu mmadụ n'aha Jizọs Don't worry, me I want to know
When my baby shows you money to pay, then I buy it back. Look for Gandoga, and they cannot touch and follow. But my noche is so rough. Oh, come on, like you, you might hit. Biko megoro ka haneze mara afa gị na onye bụ. Okay, abụ ọchụwo. Abịa n'ezi afọ m bụ Edwin. But na afọ ndị otu m ji wee mara m bụ ọchụwo. Also onye mere ife a bụ ezigbo ọyị nwoke. Anyị ma right from Switzerland. From Switzerland to Portugal. Onye nwa mere ife m ji wee gada Portugal. Onye nwa from gada. Onye ezigbo mmadụ mụ na ya bi n'ofu flat. And I na-eme as one. So ya ka ọsị ya na-eme this marriage. Si mba. Otu ọbụla o si dị na nga abịa. Mụnwa si Imo steeti. Abịa n'Imo steeti mbụ onye amere. Under Owerri. So ebe a ka m si wee bịakwa n'ije a. Sị ka m bịa nọnyere ya. Ute nwunye ya. Always bụ ọyị. Ma ya bụ ụzọ ọyị. Ma ọ nwanne ka anyị bụzi. So adịghị akwa ezigbo mmadụ ọ na-achọ nsogbu so onye nji wee sị na m ga-abịarịrị ije ka m bịa nọnyere ya gbakwana ya na ezi afa ka ego so onye nji wee bịa ebe a ụbọchị nke taa Ọchụwo egwu bụzi ekene gị o wee na-asị na izu ka eme anyị fọrọ mgbe ị gbara si ọ dị wee from mba ofesi wee na ndị maka mmemme a wee na-asị jide ka ijiri ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka ha na-asị jide ka o ji wee na-asị na Jeff ga-akwụghachi gị ihe bụ ihe tụfu na mmemme a mmaji mmaji n'aha Jizọs nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze ife nwere ike ịgwa ọha na eze bụ nke onwe onye na-eme ya kwụwa aka ya ọtọ bikos eme mbọsị ọ ga-erepọt bikos ya na Ugo abụghị ezigbo mmadụ ndị a niile esicha ma Swiss ma Spain ma Portugal ma England bịacha ebe ha agaghị abịa kwụyọtọ bụ sọ na-adị mma ka mmadụ kwụwa aka ya ọtọ and mụnwa ndị sokwara from Holland kwurokwe maka ife ya bọjetị ya na m ga-abịarịrị ụlọ ka nwee ike irute ihe ya maka ya bikos ya nwa agbago m ya maybe in 2 months time 2 months ago ka ọ gwara bịa so mụ achọbụghị ịbata but because of it ka m ji wee sị mba so far amaghị ụdị mmadụ a na-eme ihe a m ga-present so I wish them all the best. God bless. Ekene gị yes onye isi ekene gị ọ ga-adị gị na mma anyị na-asị ikenga nọ anyị niile na-ekene gị anyị mechiri ama nke izizi bụpụriri agbamakwụkwọ wee na-abanye na agba nke omenala dịka oke azụ nna gị na ndị ọzọ niile si kụziere anyị onye na-anụ ya anyị agba egwu wee merikọọ agbata nke ahụ anyị wee naba na be anyị na Mbọgụ na ụmụalụ Mbọgụ na Enugu maka ebe a ka anyị ga-ezukọ ya bụ oge anyị nwoke bịa nso ka anyị taa
Number one, we need to look. Number two, civil defense. Number three, Number four, civil mother. Asam Pede.
Ugoval, can I be no? Oh, you should come up and family again. Ugoval, so true, we are carrying out. Special tools,
Go shine it. The light, wherever the sun I don't know, I need to. She never go shine it. Who will call them on my brother? Who will call them on my brother? Hey, Where will they go? Ihe nkọbi ụkwụ ọhụrụ n'isi anyị niile n'otu otu obodo igwasị ngwazuga ihe nripịa izu ụda nkagbu ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị udo ịhụnanya chikedu ndebi gbaa ogige nna nwe ogige ọnwụ ibe akwakọ ibe enwe n'isi ma n'otu n'otu n'isi anyị niile n'otu n'otu onye ọbụla bịara ebe a ga-ana n'udo na ọṅụ n'enwe ihe nkọbi ụkwụ ọhụrụ n'aha Jizọs Chike kwesịrị ntụkwasị obi mere anyị ọma. thank you very much. Keep it because
Thank you very much.
Now
Ugo gị na nwunye pụta n'ọgbọ PG. Mr. and Mrs. Simon Onyebalo. Simon Onyebalo na nwunye ke mama Chinelo oge ka anyị na-ekwu maka gị na ndị ezinụlọ gị. Aṅụrị juru bụ unu maka anyị fụrụ ka unu si agba egwu mana unu gbaa ụdị egwu a ma anyị nasịa a ga-etiwasị ma TV ma kabinet tebụl ihe ndị ọzọ niile maka unu zuru ezu wee na-eme mmanwụ ekene m unu. Pikin nọ n'ọzọ nke eku n'aka bịa maka o nwere ihe mee o nwere otu onye nsebụ n'aka unu n'anya o tere ọ chọrọ ịna mana onwe nwaanyị nọ n'akụkụ na-ebe akwasị nnekwa nwaanyị a nche ọgịnị na-eji nkiridi ọ dị akọ nwa ujugbo dị ama onye ebe ka ọ Pikin ya mere njikọpụta gị nke n'okwu maka nwa amadi ebe m na-ekwu okwu na ọgbọ ji wee si Imo steeti ọgbọ ji wee sigoro Europe wee bata Nigeria na South n'ime na nna ya wee bịa ebe a wee etu ọwa n'alụ ọgbọ dị fega eme ya ife ga-eme ka ya motie anyị wee fukpe ya ebe ọzọ ụbọchị dị etu a n'oge ọzọ nwanne unu bụ ụlọ nwere ife na-eme ilu kpọọ m nza gị. Ekelere m ụlọ na-achị Chineke ekele ụlọ elekwara enyi m nwoke mụ na ya dịka na Portugal abụ m onye ụmụna ọlụ from Imo State so afọ m ihe ọ na-eme very happy so m sị ka m bịa nọrọ ya ha today ekwere ya ụnụ aka ọnụ ji kpọọ ya anyị nwaanyị ya gazikwa n'ụlọ and anyị ga-eleta ya anya ọfụma ihe nwaanyị ọnụ nyere anyị egwu ezigbo nwaanyị and aka ọnụ nyere ya chiri ike. Then ihe ọzọ n'ime ya wụ onye ọbụla bịara ihe ya today Chineke ga-eduru onye ahụ laa na be ya ụtụ ụgwọ ọma enwere ihe ga-eme onye n'ibọdị bịara ka ọ soro celebrate ọfọ Ugoval. So the first guy is ịma na ịdị a n'aha Ogbuefi bin Nwankwọ ndị nne Chigozie Ugochi Emeka ndị ibe nne ya nọ ebe a that's ebe esi nụta mama ha jụrụ eju ndị obi na-agụ ndị Reverend Sister so nwanne anyị nwaanyị Reverend Sister Jesinta Nwankwọ wee bịa na ndị ọzọ niile eji m aha ndị a niile wee na-ekele ndị Mbọgụ niile igwe Mbọgụ karịsịa na ndị ọzọ niile na-ekele n'ụzọ pụrụ iche DJ onye na-akụrụ anyị egwu kelee the band leader Ike n'onwe ya kelee video man na MC eze kwesịrị na ndị sekuriti na ndị ọzọ niile anyị adịghị emechi ebe a anyị ga-eriloketi small anyị ga-agbago na Ogbuefi bin Nwankwọ ka anyị merụzie ihe anyị na-eme na-aga unu nwee merụkwa nke unu na-aga anyị kwuzie ahweso amalụ ndị ga-ebu ụzọ wee kachie akara anyị na-ekele unu enye m maikrofonu n'aka Mr. MC. Thank you. Thank you very much. I'm going to wear the microphone here. As soon as I get it. All that guy would now have a guy walking out. Tell him 1 year. I think not that they have they can do a man or your dream for the hand and for a mock of wine. He ain't got you go when a man even do her. He only be his with a man that even do her. He's so young and he ain't got you go man the Zinunia. Aha, Jesus. But the guy is why your friend now go. I don't want to take a break. Nah, Jesus. Because now we're going to hand it over. Mama Chinese is eating and they're not there. Praise the Lord! They won't have one Mama gave here. Soon we're here. How do we support? So we're in here. We're now have Jesus. Thank you very much, people.
Mama Chinelo were obi aṅụrị ọchị ekekwere ahụ ka ọkụ ha chọrọ ịhụ ka ọkụ mana ọchị na-eme ọla agbanye asọ mmiri n'ọkụ anyị na-ewere ndị makwụkwọ na anyị dị Reverend Sister ka o gosi anyị ka obi dị ya biko megoro ka Ọhaneze mara afọ gị na onye bụ afọ m bụ onye na-eme mmemme onye mmemme egwu bụ ọzọ ekele gị ọ ga-adị gị na ma anyị fụrụ ọgụ bụ best man onye nwoke anyị mere mmemme tata na-asị ka ịkwagodo Ọhaneze ka obi dị gị na mmemme eme n'ụbọchị taa obi dị m ụtọ because na ọ bụrụ today ka anyị kọrọ anụwara ihe gbasara ime ife anọ anyị wee tinye n'aka Chineke wee na-ayọ Chukwu ka o nyere anyị aka all the way from Holland ka anyị si wee na-apụrụ anya na-ayọ Chukwu na-akpọkwana ndị nọ n'ụlọ na-asị ha na-akwadobe ife a na anyị na-abata Chineke wee mechiere anyị ihe ọma o mere anyị ife n'elu na-enwere nsogbu ọbụla odogide anyị anyị wee nata o ruzie mbọsị tata anọnwa anyị si n'aka ya bụ ụka anyị wee bido tata wee mebe ya bụ ife anyị megidere ife ahụ rute n'oge anọnwa Chineke wee mee ife niile duo onye ọbụla mee ife niile na-enwere nsogbu ọbụla ekele dịrị Chukwu obi dị m mma na ihe anọnwa my brother mere kịta bụ Ugoval na Holland obi dị m ụtọ otu o si wee mee nke ya ama m na nke m ga-akakwa nke ụbọchị m ga-eme otu ana m asị Chineke mee m ihe ọma otu o si wee metụ dị n'ụwa enwere nsogbu ọbụla ụbọchị m ga-eme nke m ga-akakwa nke ya o mana Chineke ga-emekwa ihe ọ dịkwa otu nke ya si wee ekele m gị anyị fụrụ mbọ niile ịgba na mmemme a wee sị n'izu ụka eme na-asị jide ka iji na ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka na-asị jide ka o ji wee na-asị na Jehova ga-akwụghachi gị ihe niile bụ afọ ịtara mmemme a majik ma n'aha Jizọs nwere ekpere na-ekpere ezinụlọ ekpere ezinụlọ abụ ofu ikpere nwa nwoke mbere na-abụ nwa nwaanyị and ha ga-azụ nwa ga-azụ ha ga-adị ndụ ka nka karịa papa fa egetago wee zichie ụmụ ha wee zụọ ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen Chineke na gị ọ ga-adị gị na mma anyị na-asị na ọ bụrụ bụ mmanya n'ịbụ nkwụ elu na-asị jide ka iji wee na-ekpekpe na-asị na mmemme a ga-adụ ka aja ka ịchụ n'ezinụlọ gị Jehova ga-ewetara gị ịfụnanya ọ ga-ewetara gị mmepe ụzọ zuru oke ọ ga-ewetara gị happiness ọ ga-ewetara gị ihe bụ ihe na anyị na ụwa na-abụrụ njọ n'aha Jizọs egwu bụ ọzọ ekene gị wee na-asị na ọ ga-adị gị na mma Amen.